Igbo ndị ọma nwe mmadụ ndị ọ ga-adịrị mma, ana m asị unu udo dịrị unu, ihe ọma mere onye mekwara ibe ya. Igbo ndị ọma ndị ọ ga-adịrị mma, ọha na eze ndị Igbo ndị nọ na mpaghara dị iche iche, ana m asị unu olee otu unu dị, olee otu ekesi anyanwụ n'ebe dị iche iche unu nọ. Anyị agwụchala ọzọ kpọmkwem n'ụtụtụ ọma n'isi mbido telivishọn. Mụ bụ nwanne unu nwaanyị Chinyere Ogbonna na-asị unu ebe unu ebego bụrụ otu nọrọ ka anyị gbapụnụ ya ọzọ. O nwekwa ndị mụ na ha ga-anọkọ n'ụbọchị nke taata, ndị agaghị m akpọ aha ha ugbu a maka na ọ gara ada gbim oge ha ga-abata ka unu ha ga-ekenekwa Igbo niile, kọwaa onye ha wụ, kọwaa ebe ha si. Unu ahụrụ ụfọdụ ihe ịma aka n'ihu n'ọra ndị ntorobịa, ọ dịzị ka m na-ekwu ihe a sị na m agaghị ekwu m ga-aga n'ihu n'ịnabata ha, mana ana m asị ọ bụrụ ugbu a ka ị na-abata buru oche gị nọrọ ala, ịbịakwara ngwa ngwa. Anyị na gị ga-anọ n'ụgbọ na-eme gịnị, ụgbọ na-aga aga, anyị na-akwụ ụgbọ epepe, anyị niile a na-aga otu mgbe ụnụ maka ose adị. Anyị kọwachaa maka ndị ọbịa, kwuo ihe dị iche iche gbasara Igbo, mana ihe Igbo ka anyị na-eme, emesie ya ike. Akọwacha ihe gbasara Igbo, anyị ga-ezipụtakwa ozi ekele maka mgbara ebe ụzọ gbara na-aga ka m nabata ndị mụ na ha ga-anọ wee mee mmemme nke ụbọchị nke taata. Ụmụnne m ndewonu. Biko Igbo ndị anyị na ha na-anọrị n'ụbọchị nke taata, achọrọ m ka ikene ha, iji aka gị kọwaa aha unu maka na agaghị m ịkọwafu ihe nke otu o si daa. Ka m na-ene unu o nwere ka obi si eme m gbum. Unu kene Igbo, unu kọwaa aha unu, kọwaa n'ebe unu si bịa. Igbo kwenu, Igbo rienụ, Igbo ṅụọnụ, Igbo mụọnụ, Igbo zụọnụ, Igbo kwezuonụ. Ndị niile na-ebe unu nọ anyị na-ekele, ndị eze, ndị nze na ọzọ, ndị high chief, ebe ọbụla ụlọ anyị ekele. Aha m bụ Nwandụ Arinzechukwu Finian, high chief Nwachiturugo nke mbụ na Yaba. Udo dịrị unu. Onye mmiri ya sokwen gwakọwa n'onwe gị. Cha ndị Igbo kwenu, ụmụ Igbo kwenu, ụmụ Igbo kwezuonụ, unu ga-adị. Aha m bụ Maazị Kelvin Nwabufo Chisom, Akụchinyere nwata 1 na St. Augustine College of Education. Ụlọ ahụrụ ihe m ji esi na m agaghị ekwukwu ihe nọ dị ya ka m gbara ide iwu mana ụlọ maka omenala Igbo si ada. Ndị mụ na ha nọ taa bụ ndị chiri echichi. Tupu anyị gaa n'iru, ndị Igbo mana ọjị bụ ndụ, ọjị bụ mkpụrụ osisi Chineke nna bi n'eluigwe kere. Onye ji ọjị anaghị atụ asị. Onye buru anyị ihe ọjọọ n'obi tara n'ọjị a, ihe ọjọọ bụ n'obi eme ya. Omenala. Ndị be anyị ekene m unu. Ndị eze, ndị nze na ọzọ ekele m unu, ọjị abịala. Ndị nna nna, ndị nne nne ekele m unu, ọjị abịala. Omenala ka anyị na-eme, na onye wetara ọjị wetara ihe ọma. Ọjị na-abụ na ofu akara ose, onye ọbụla nyere ya mana oke mmadụ wetara ife. Na ọjị na-abụ na ofu akara ose a ka onye pụnyere gị efi. Onye ma omenala ma ife m na-akọwa na dịgosi na-adị ka anyị kpee n'ekpere. Ndị Igbo abịala m, Olisa bi n'igwe ekene m gị, aja m gị ebunye m gị enu, ịkpọtago anyị n'ebe a. Kpọkọ ụmụ gị na-enyere anyị aka ka anyị na-akwado mmemme Igbo. Anyị sara na anyị bịara ga-ajụgbu anyị n'ọkụ, ọ ga-atụgbu anyị n'oyi. Anyị sị na onye buru anyị ihe ọjọọ n'obi ka ihe ọjọọ zụọ ya. Anyị na-asị ndị a bịara n'obodo ha nke ọbụla sị na anyị agaghị eji ihe ọma bụla ha pụtakwa n'airport ka ndị ochi were ochi zugbuo ha, ka ha were lailọn na betun sepas n'akwa ụlọ ha. Ana m asị Chukwu gozie ụmụaka Igbo ebe ọbụla ha nọ, gozie ụmụaka Igbo ebe ọbụla ha nọ na-agba mbọ, nke nọ n'elu, nke nọ n'ala, nke nọ n'ụzọ ije, gozie ha ebe ọbụla ha nọ na-agba mbọ. Chineke dịka isi gozie ụmụaka nke Israel, gozikwe ha. Chineke anyị wetago ọjị dịka anyị na-atọja ka anyị taa ndụ, ka anyị taa ahụ isi ike, ka anyị tata nchekwa, ka anyị tata ọganihu na ndụ. Anyị na-asị dịka anyị na-ayọ n'aha Jesu Kristi onye nwe anyị. ụbọchị nke taa kpọrọ kpọkarịa
omenala ka anyị na-eme ya ka anyị ga na-eme maka gịnị omenelu adịghị mma ma ncha nke a gosiri unu chizuru echizu unu chizuru onweghị ihe a na-asị ka ezi ihe anyị na-atụ ụjọ ihe a wee unu na-ama ezigbo aka n'iru nyere ụmụ ntorobịa nọ n'ebe dị iche iche na-enweghị ike ịma ihe anyị kọwara ugbu a enwere ụjọ dị ya ndị be anyị ekene m unu ịma omenala nwere ka o si adị enwere nsọ nọ n'omenala ezi Igbo awago ọjị mana enwere ka esi awa ose ọjị ka m kụziere unu maka nna amaghọ o sowe ihe na-afụ ụfụ dịka anyị si wepụta ose a tupu m aga n'iru ka anyị gụọ obere ọfọ n'elu ya dịka anyị si wepụta ose a ife ọjọọ ama mma anyị ife mgbawa obi ama mma anyị ife ọnwụ ike ama mma anyị onwe ruru ama mma anyị ihe na-aga eme anyị n'obodo anyị bịara dịka ọjị a na anyị n'iru a na-awa ọjị n'iru a na-ewefe ọjị n'azụ a na-ewefe ose ọjị n'azụ wee gbawaa ya ịgbawa ya ewepụtazi ya n'iru ihe nke a gosipụtara awụ ihe ọjọọ na-eme n'iru gị nwa nọrọ n'azụ ọ na-eme n'azụ gị nwa nọrọ n'iru maka ihe ọjọọ adịrọ m ime n'iru ụmụaka Igbo dịka m na-ekwu okwu a ka m na-agọzi ụmụaka Igbo niile ihe ọjọọ aga eme unu n'iru ọnwụ ike aga eme unu n'iru ọnwụ eruru aga eme unu n'iru ya ga-azikwere unu ọjọọ abịala ndị eze na ọzọ ọjọọ abịala nụ unu chiri echi zuo ezuo dịka o si dị ọjị anyị gbara anọ ya bụ na anyị anọ dị n'Igbo zuru ezu anyị nọ na ụzọ ziri ezi ngwa dịka o si na-adị a na-egosi nwaanyị ọjị mana a na-amanye aka n'ọjị were ọjị wee nye nwaanyị ịghọta ka anyị nwajidekwa ọjị ịghọta ka anyị na-aga n'iru omenala nwanne m nwoke kwutọpụ ihe gbasara ndị Igbo ahụ na-asụ Igbo ka a na-akwụ n'olu ndị iti Igbo speaking eziokwu dịka ndị bekee si akpọ ya Igbo speaking community ya ọgbakọ ndị na-asụ Igbo ọbụọdị ma ịsụ sọsọ ịsụ Igbo ịsụ Igbo bụ otu mana ịmakwa eme emume Igbo bụ ọzọ ya ka o si dị ndị ọgbakọ ndị Igbo a ndị na-asụ Igbo ma ndị na-eme emume Igbo ọ ga-adị mkpa ịma na ha na-apụta n'ọgbọ bịanyere ndị Igbo ibe ha aka dịka o si dị ụfọdụ mahadum na-enwelu ọgbakọ ndị Igbo a na-abụ enwe onye Igbo ọ dị ihe dị na mkpa ya dịka ụgwọ akwụkwọ maọbụ ọ bụrụ na nne ya nọ n'ụlọọgwụ maọbụ nne ya nọ n'ụlọọgwụ ma nwanne ya ọ bụrụ na ha enwere otu esi nyere ya aka ha pụta tinyekọta isi ọnụ maka a sị na ndị Igbo na-asị na anyụkọta mamịrị ọnụ ọgbọ ụfụfụ nwanne m nwoke kedu ihe unu nwere ịgwa ụfọdụ ndị nọ n'ụlọ ha anaghị asụ Igbo ezinụlọ ha na-asụ Igbo ịkpọ nwatakịrị Igbo si ya Igbo onye ebe si gị my mama say I be Igbo ka ihe unu nwere ikwu gbasara ndị na-eme Igbo mma Igbo mma mmanụ eze akụchi nyere ngawa n'iru ịbụrụ onye nne bụrụ onye nna mụọ nwa ọ nwoke ọ nwaanyị biko gbado anya kụziere Igbo hapụkwa oyibo a na-asụ gbado anya kụziere Igbo onye ekene ụmụ Igbo niile ndị nọ ebe ọ nọ ma ndị nọ n'ama ma ndị nọ n'ụlọ sị gịnị ọ ga-adịrịrị unu mma ihe ụkwụ agaghị akpọ unu ga na-aga na-eme gịnị na-abata abata were otu aka a na-asịkwu biko ka unu na-akpọtụ anyị n'isi mbido telivishọn na-akwalite mmemme anyị na-eme maka na ya ga-abịa ebe a nọrọ nkịtị na-ekwu so anyị ga-eji unu wee na-ekwu unu werekwa anyị n'anya isi kpọtụrụ anyị na mmemme dị iche iche nke ị na-eme ị na-emepe ụlọ ị na-echi echichi ị na-agba ọfala ị na-eme ncheta ọmụmụ gị ị na-eme mgbamakwụkwọ ihe ọbụla bụ ihe ị na-eme kpọtụrụ anyị ebe a anyị ga-abịa wee ya kpọmkwem wee wepụta ya bụ ihe ịchọ ka ọha na eze niile mara ị na-azụ ahịa onye ọbụla otu ọbụla o si dị ya kpọtụrụ anyị ị ga-ahụ akara eji enweta anyị n'ebe a ma ị bịa na ụlọ ọrụ anyị bụ isi mbido telivishọn jụọ ese anyị ga-aza gị maka na anyị debere ntị anyị n'ala sị biko bịa nọtagharị anyị na anyị ga-eme ka ụwa niile mara ihe unu na-eme ka o wee na-aga aga anyị niile na-akụkọ egwu aha na-eme gịnị na-agbakọ ya ọnụ dịka o si dị ụbọchị nke taa ekenela m ụmụnne m ndị anyị na-anụ ụbọchị nke taa wee na-asị unu kenezie na ọha na eze anyị na ha nọkọrọ ka anyị nwee ike ịchịkọ
Ọhaneze mma mmanụ n'aha eze akụ Chinyere na ndị enyi ya sachi anyị na-asụ na agbalịala ndị nọ n'ụlọ na-ekiri anyị udo dịrị unu ihe ọbụla unu hapụrụ wee bịara ekiri anyị agaghị ahapụ unu ọ ga-abịa gbe itu n'ebe ọbụla unu ụlọ ụmụ unu agaghị akụ unu ahịa ahịa unu agaghị akụ unu ahịa ihe ọbụla unu na-eme ọ ga-agara unu dịrị unu na mma anyị na-asụ ka onye nwaanyị kpuchigide unu duwe unu kwara unu ụzọ ụmụaka Igbo ebe ọbụla unu niile nọ anyị ma Chukwu gọzie unu ka ọ dịrị unu na mma n'aha Jesu Kristi onye nwaanyị. Igbo bụ Igbo mma mmanụ ekene m unu daalụ unu maka ịnọnyere anyị n'ụbọchị nke taa n'ụtụtụ anụ ọ dịrị ofele ịhapụ ihe ị na-eme bịa nọnyere anyị ma dịka o si na dị a sị na ihe ọbụla nwere isi mbido na-enwe isi njedebe dịka o si na dị anya bịago n'isi njedebe n'ụbọchị taa mana m ga-asị Igbo bụ Igbo jidenụ ka unu ji unu ahapụkwala eziokwu ma kwube na eziokwu kwube na eziokwu na eziokwu bụ ndụ demenụ dịka o si kwuo ya ka anyị kwuru eziokwu na-aga dịka anyị si bido mmemme kọwaa kene ọhaneze jụọ ka unu si emegasị mpaghara dị iche iche ụmụnne m wee kọwaa ihe gbasara Igbo na ịkwalite ya nụ ha wee bịa zipụ ozi ekene ugbu a anyị bịara na nchịkọ wee na-asị unu ka ọ dịrị unu na mma na ọ ga-adịrị unu na mma na ọ ga na-adịkwara unu na mma ya bụ okwu m na-ekwu na-atọgba ebe asị unu ga-adị ahụike nweta ihe ọma niile nke Chukwu kere na unu ga-enwe were mgbe anyị ga-ezukọ n'izu ụka na-abịa abịa biko unu echefukwana ka anyị nọkọ ọnụ ka ebe anyị ga-anọkọ n'ụtụtụ ọma nọ n'isi mbido telivishọn ọ bụ m nwanne unu nwaanyị bụ Chinyere Ogbonna na-asị unu ka emesịa nụ.